ụmụ Naijiria na trabaghị niile kedu ndị kacha ego Igbo na Awụsa Yoruba ka mụ na-ajụ kedu ndị kacha ego donu Igbo donu ụmụ Igbo n'ụnụ karịsịrị ọnụ nwa ka esi agba mbọ unu na-ekwechili unu nwere moral ntụalo unu ga-ekwekọ shọtụ unu si achụ ego tizie n'otu afọ tụanụ pawa Igbo na-amụ na mụ na-ekwu Prọfụ Chike Obi nnụnụ Chukwu si na azara si n'obi wekwe n'ite ịgba ndị Igbo si na ro ekweri ka na-echeri mgbe na nye apịbago Prọfụ Chike Obi ịgba nwezudo na aro ekwe ndị mmozi na eti mmiri mgberi karabago ekwe nwezudo na eti na fugo n'onye nwegbu na ya mụrụ ewu ụmụ Igbo be anyị obianụ ka tụalụ okenye na-anọ n'ụlọ bụ nwa mmụọ n'ọgbụ ihe onye amụma egwu na-ajụ n'ajụjụ were gaba ụmụ Naijiria na trabaghị niile kedu ndị kacha ego Igbo na Awụsa Yoruba ka mụ na-ajụ kedu ndị kacha ego asị ndonu unu na-emesibi ike unu ma ka esi agba mbọ unu na-ekwechiri senu unu nwere moral ntụalụ unu ga-ekwekọ sotu unu si achụ ego nwere n'otu afọ tụanụ pawa ebu Prọfụ Chike Obi na mụ jelu ugwu Awụsa jeju ọba ajụjụ n'ime Igbo na Awụsa Yoruba kedu ndị kacha ego ejekwuru ma na Yoruba jụọ ọba ajụjụ mmadụ 10 na Naijiria n'ime anyị n'ụnụ ncha kedu ndị kacha ego ebulu kwanu mụ jebe na gọgụlụ ka mmalụ ibe na-eme n'ụwa top 5 richest men in Nigeria nwere ụdị egwu enwe n'anya mmiri igbalụ n'anya nwanne m na-akwalele gbuo m n'ife mfụrụ na gọgụ ịmana mmadụ ise kasị nwe ego na Nigeria na onye Igbo adịrọ n'ime ya ma chacha ọ bụ ndị Awụsa na ndị Yoruba ọ bụla nwa mgbe ka mara bụ isi ka ọ bụ na agụba dịrọ nkọ ka m na-ajụ mgbe ka o jiri agụba ebegide kiri pọdị ebe kedu ụzọ ka anyị si wee kalịsịa wee na-achụ ego ọ bụrụ ndị nwanne mara achụ ego ọ bụrụ sefa nwa kasị yi dego na Nigeria something is wrong somewhere something is missing o were doo m anya onye ọbụla nwere ego n'ụwa ma ihe nwere pawa nọ mgbe aka maka na o ji pawa cheta onye nwere ego n'ụwa nasịsị anyị ego n'ụwa ọfụ n'anya ọrụ mbụlụ ya o shekie ya atụọ gị DSS EFCC atụọ gị NAFDAC Python dance with the court injunction enu ya si agị o amaja si ya o onye nwere ego n'ụwa ra n'ego ya n'ụwa wee gbawali ogo ụmụnne m ndị Igbo chelu na onye amụma egwu na-esi ajụ ozi ọma bịa mụ na nwezudo oyi bịa ije mmiri mgbọdogwu na akụbu mmadụ ezie na-ekwe dịka arabago nnụnụ Chukwu nọ n'ọzara osi n'obi ogbefe n'ite ije mmiri mgbanwe zudo na akụ ekwe ndị mozi na eti mgbanwe n'igwe akpawago nnụnụ Chukwu ebewego nyekwe ndị eri gwarawago mmiri mgbezudo akụwago epugo na mụ na ya so eje ụmụnne m ndị Igbo ga-edozie ntị ka mụ bịanụ na mbakodono na ntị n'etiti anyị nte n'ime Naijiria kedu ndị ka nwụbụlụ n'etiti anyị nte n'ime Naijiria kedu ebe agbamife n'ala creativity n'ala ebe
power na lebe science na lebe literature na lebe agriculture na lebe ọkwa ndị ọka na-akpụzụ na-akpụ egbe ma na-akpụ mgbọ ofu mineral resources odile n'ime Nigeria na n'Igbo kojelu obiri n'ezie n'ime dị na anyị nwesịrị were alụ ụmụaka pawa fa na-eme anyị ife ozikwa onye rigotakwa atue ya onye kwụrụ ọtọ ebutue ya ọ bụrụ sọfa bụ eze ga-akwụ ọtọ mana ọ bụgasị o megodi beba ji pawa na-eme anyị n'udo nọ na-achụ ego mmụọgịrị dịka ụnụ na-achụ ife a Igbo sọbụrụ ọgwụ n'ụlọ ọzọ ka anyị tetazienu n'ụlọ ụmụaka Igbo ka anyị tụọ anụ pawa nnoru ego na-eru mana kwa akụkọ tiwa aki ibele megbo n'okwute imobanye nwaobodo ọgwụ kemela anyị ba ụmụaka Igbo ka njọ ọ bụrụgodo ọgwụ anyị etieweligoya na ọ ga-akọ otu ọrụ ụnọ bụrụ ibe gbaji polisi na-emerụ biznes ndị Igbo arụ n'ime Naịjirịa ebe ọ bụ na anyị si gwute siki o were polisi wee nyụọ ya anya iburu ibe ebe meri nọsin moto so na nnehe nne nwere ife akụzielu ibe mere ibeto grupu na Nnewi ibe ebe melụ Ifeanyị Ụba o nwere ife akụzielu ụnụ ife mere Emzor Pharmaceutical o nwere ife akụzielu ụnụ ndị Igbo gbakọ n'ọfụma mmanụ welu na-akọ akọ n'uche n'owele akọ n'uche aga m ekwu na ịghara ibe ya ibe ji pawa nne m ụmụ Igbo n'ime Naịjirịa ụnụ fụrụ na pawa ka ego o ji pawa ya karịsịrị adị amaka onye ji pawa na-eme ibe sọrịa n'ụwa kekpozie ego ụgwọ ahụ ụmụnne pawa ka eji achụ pawa ya ka nwoke amaka ji wee were ọgwụ na-ele ọgwụ na naba ike ka na mmụọ achọwanụ nwezudo ka ọ nọlụ n'iru ọgwụ ọka obodo dịla anyị mgbe ejiri ọkwa votu abụọ Eliza mgba ọkpọkụ na-adụgo nwezudo na ndụ n'iru ọgwụ anyị achụbanụ na-enwudi ya enụlịa werozi nwezudo bụ ya ahụwa nanụonuo Igbo si na onwenu na-eke nnụnụchukwu si na ọzara si n'obi gwefenitija nyamumegwu na-eshie chegwu nwa prọfesọ mụnne gosiọma ka mụziri ụnụ mụ Igbo na n'onume ntị amaramala eji ya n'ihe owu maka Igbo ntị ga n'ibe n'ọrarọ kokpu ata ụnụ na n'onume Igbo donu mgbanwezudo na eti ndị mmadụ ga-akụbago ekwe ndị mozi na eti n'ụlọ Chukwu mewego n'ọbụ Chike obi ohu nyamụrụ egwu na-esi ya ọrụ ego na-edu ha ya ọrụ ego na-edu